Bam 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 bam. Ibam. Ebe anyị tiga ka isi etinye arụ maka isi akụ ya nọ na gbam ebe bụ na anyị nyụọ onye osibe anyị kpọpe ya ọbaba nke anyị kwuru juo ya ekwu ọzọ afa nka bụ Dr. Dogo bụ tata onye anyị na ya nọ ara ụmụaka an ancestor in the game ịghọtago a deity a na-akali egwu akali I know with the Ikem mazeli material the living legendary Highlife master. Hey! It's boy on cha. Why? It's boy on doje. Udogu bobo. Somebody. Bobo. Monokale. Why? Monokale. Ikem mazeli si koti aru tata. Kobia gwa ifenem. Ikem welcome to Bam. Dalo rinne. No rinne. Udogu bobo. Mpa. Dalo. Mpa. I can hear you. Papa wa. I can hear you. Papa wa. Ikem kawala kedo ebu Ikem mazeli. Dalo rinne. Onye unu ni ano bụ Honorable Ikem mazeli. Material enwe egwu bụ Gozie Okeke Chukwu. Ezigbo onye ọdọjele Igbo n'Ọnịcha Ado na Anambra State. Mgbe sị na mụ abịa ka mụ na odogwu bụ obu n'ọlịa ka njili nwa ya na-ala ịta agabazịa ga-amazụ onye material bụ ọfụma. Ikem kọwala anyị ụfọdụ ga na-anụ maka Ikem mazeli and ụfọdụ ga-asị kedu onye bụ Ikem mazeli Ikem gwa anyị kedu ebe amụ kedu ebe ito ka isi wee to just gwa anyị a little about your upbringing. Like I said, abụ m onye Ọnịcha Ado in Anambra State and amụkwa m n'Ọnịcha nsokwa n'Ọnịcha n'ọlụkwa n'Ọnịcha na operate lekwa wee na-agbasa ozi Chukwu nna zitelu m ka m na-agbasa so na ezigbo onye Ọnịcha ka m bụ. Ka ebe ị gụrụ akwụkwọ? Agụ m akwụkwọ primary school agụ m primary school na Nwaọrụ Ụmụnna Memorial Primary School n'Ọnịcha gụọ na Washington Memorial Secondary School. Watch Amunte. Ibo ezigbo onye obodo. Now for you. Wee mesịa wee jebe Ambrose Ali jegụọ Political Science Ambrose Ali Edo State University. Then ife ọbụbụ Edo State University now ife ọbụzị Ambrose Ali University. Mesịkwa mee my postgraduate studies in management na Unizik. Maka na enwere ike fana afọ ndị a na-eme Highlife eje nọ ndị iti bọlịbọ amarọ nọ ebe a natala Chukwu na ije akwụkwọ bụ ka eje mezuo iwu Ikem nọrị nne Ikem ike kọwara anyị mmụọ eso m n'Ọnịcha and a na-asị na ife eji abụ Ọnịcha erika kedu ife melụ Ọnịcha ji wee bụrụ obodo pụrụ iche onye na-abụrụ Ọnịcha na-agụ ya kedu ife moji wee pụọ iche? Ife mele ya bụ na anyị nwabụ ndị izi natala ozi ọma ọba anya arụ ịghọta so ịfụ ezigbo onye Ọnịcha ọbụla anyị na-adị contented afọ na-eju onye ọbụla ọsọ yi ngụwa bụ onye na-abụrụ Ọnịcha enwere ike nwee 100 million 100 billion na your account if onye ji 10,000 na akpa ọ na-achalenji yo onwe ya ju ya afọ onye ju na ara afọ so anyị na-adị contented onye kpata o ji abịa anyị na-asị na ife eji abụọ Ọnịcha ife eji abụọ Ọnịcha eri ka bụ na onwe anyị zụrụ anyị ife anyị na-enwere ada so na anyị natala ozi ọma izizi were ozi ọma mere ife ọba anyị arụ ịghọtago so na ka anyị jiri nwayọ na-agazi ala ịta. Ọnịcha bụ obodo dike Ọnịcha amaka ana m alaiki kwanụ mụ na onye bụ ezigbo onye obodo nọdụ enwecha impression dịkasị anya o nwere ike confirm ma ọ bụ correct nye that privilege. Some people mana anyị nwaso n'Ọnịcha na-afụ some people ka fa na-ekwu maka Ọnịcha nsị ya na ịmara Ọnịcha mmadụ nwere ike nọdụ fege ma ọ bụ nọdụ mkpọ ma ọ bụ n'ogide na-asị Ọnịcha nsị ya gbadata ime ogbe enwere ife anyị na-afụkasị online kịta Ọnịcha a na-afụ ndị Ọnịcha azị agbụrụ ndị na-ada aga akwụkwọ ọpiwe ka asịrọ pịsị ọkwa gbam nkenwa ndị a niile ọ ibe ji mara Ọnịcha ọ bụrụ ya mmụọ ga-agwa anyị
as ezigbo onye Ọnịcha bụ ezigbo onye obodo na all those things perception fa na-enwe aba ọ bụrụ ife eji amala Ọnịcha iwe ọchị ya Ọnịcha gboo a abịa sị na onye a bụ nne lọya na onye a bụ nne dọkịta ọ ife eji mmalụ ndị Ọnịcha na-agụ ezigbo akwụkwọ ọ bụrụkwa ya bụ na abịa n'obodo na nwọrọ ndị ma ọ bụ na-eme ụmụ ife a mana abịazie ife ọ na-aba abịa kịta na-eme ụmụ otu mba ịma nji maka na few people bụ na-ebi life ya abịazie generalize ya mba mụa likero the etufatu portray Ọnịcha Ọnịcha bụ ụmụ Ọnịcha bụrụ ụmụ otu mana abịazie ụfọdụ na-eme omume dị anya abịazie na-asị na ọ bụrụ etu a ka ndị Ọnịcha si eme ife eji mara Ọnịcha bụ nne lọya nne dọkịta ịghọta otu nkwọ ka a na-azụ afịa most of people ifu na-eme ọfụma kịta na Nigeria na zụrụ afịa ọ na main market otu nkwa ka fatu mana abịazịa ụfọdụ adịghị gosizi ife gbasara otu nkwa afịa azụ Ọnịcha eji mara Ọnịcha ọ bụrụzi anyị gbagba mba mụ ekwetara na nke a ịghọta akwa mụa mgbe material onye na-enwegu na-ekwuo na m ekwetara mkpọghị ngwaghị ụfọdụ ịma na abụ na agwa emere ife ojibụrụ agwọ ụmụazị were ya ke nkụ ụfọdụ ga na-azụ taa na ọ bụrụ ike mgbe ife a kedu ike ọ bụrụ ike nwere ike imela anyị nwa na otu ka maka nọ mụ na material nọ n'ụgbọ dụọla anyị olu m n'ije ọzụgbọ ya mba aba ọ na-eji m ọvụ ijele anyị nwere ọnya iji dị ebube material onye nwe ego na anyị nwere ali onewu tue m oje mgbe enwilo egene solibe ọ na-alị gị mma ya mbaba ọnụ nwayọ ama na nke ha adịghị mma sinye mbọndụ okay EFCC emesịa emelụ ntransfa ndị ewelụ mmadụ gbagodo afọ m vidiyo ebe a na-etinyezi ya na akụpe bawele ụdị ọzọ bịa anyị nwewele ụdị ọzọ bịa maka na ebugharị egwu achịgharịa uderi ndị afọ ụzọ Ikem mazeli nnọrọ nne Ikem ife nji ajụ ife a bụ na ama m Ọnịcha malụ Ọnịcha ụnọ Ikem abịa na Ọnịcha gwagodo anyị ife a na-asị na o gwalụ kedu ndị gwara ibe fa ka anyị malụgodi mma ntụ egwu wee kwue ada ama Ọnịcha gwara Obosi ọ ezigbo onye Ọnịcha ka m bụ onye mazụkwa anụ ọnwa etu ọzọ esi ekwu okwe mụ ama ntụ egwu wee kwue ada ama Ọnịcha gwara Obosi Ikem abịa na ana m esonye n'ife ịgba bọọlụ Ọnịcha mgbe nwa village match Ikem nwere ike ịgwa anyị kedu ogbe ị ga-asị n'ogbe kachasị n'Ọnịcha ọlọsisi nọva bụ enyi ụmụde ya asịnọva bụ deyi ụmarọla asịnọva bụ kedu ogbe ada ụmụaka ịma na akụsa m n'ife eji abụọ Ọnịcha erika mana ezigbo onye Ọnịcha ga-agwa anyị na onye Ọnịcha ada aka ibie ịghọtago nwere ogbe m ga-asị n'ọba kachasị maka na nke onye asị ya nke onye asị ya nwere onye gasị n'ove nniete asọrọ ụsọ ịjụọ mụ aga m agwa ya n'ọdọ ọja kasị ọkasịa ụmụde ya abụrika abụrịkụla azụ kụwa ndị bube nne mba onye akpata oji abụ nna eti egwu anụm akpa abụrika mana ezigbo onye Ọnịcha ada aka ibie onye kpata na ichigodo ọzọ anyị nwa bụ ifechila ọzọ anyị bụkwa ụmụaka mana ọ na-aba anyị bịa ọzọ etu a ike nezi ya n'ụsọ onye ngịnị ya na ọbụlụ Chief Justice onye nwanụ dị etu a onye nke abụlụ San onye nke abụlụ Director na Shell ife nwanụ ngụnwa bụ nwa elele nwokporo ngịnị ya nọdụ etu a onye Ọnịcha dị aka ibi ovu ọzọ anyị chigo ochi so na onye Ọnịcha dị aka Ọnịcha niile bụ ovu mana ọ bụrụkwa ya bụ na agbaba na ịghọtagide nneje ikwuru nwere nlote ezigbo ọkwa aka m odi ikpeazụ nna bụ enyi ezigbo onye ụmụdeyi kedu ife mee na village match a na-asọgbu onwe na ọ dịzị aka enwezi ife akpapụ na ya kedu ife ji village match kefe na-eme ịma anyị ga-aba inwe interest rinne n'ife gbasara Ọnịcha maka ngụwa bụ
All part and parcel of that Ado League. Organa Michael, remember in Abiane follow yes. I'm a mumbi in a coach Odoja. Yes, you're right. If I'm about a point, Obuna the field ebana about the ball. Na onye nwe obodo ba Agbogidi. Si na ama mgbazi ball aba. Okay. Na aga ejebezi na stadium. Na aga use bezi that field for another purpose. So, more believe now to an extent, 90% or affect the league because him gonna abad in a center. Yes. All the localized. All the you can easily access that place. Yes. Onye na Legodafia no boy we can not catebido match or bianyo. Mande fire one na no nenu. If you so even so ne bupu na arabola na ba Ado League ya yasa. E water. E watch ya agbakwala last year. Mana the end of it is a story for another day. Yes. It didn't end well. Yes. I ain't telling you because now I went trace and we get another purpose and they use Ziaba. I don't like I am or it's like no every day kind of match before. Yes. Where was a match in Achikohwana. It's a ritual. The man nesi of village. Yes. Be clear ball. Yes. No, it's a match yakwaba. Yes. Manaketa and we can boss get chozo. Mobombosi aga award, mobombosi aga kwozu. I say ni man make use of that field ball. Or they go defeated with the purpose of that league and yes. A lot of things. I don't want to go into Makano okuno. Yes, okuno. Yes. Material Ikem before the music, kedo ebu Ikem mazeli before the music. And when they bono before faba maybe film or maybe iyonyo. Fa every all work more before music. Okay, ineme. Yes, somewhere it's in na school. I started my music career 1991. I'm in Washington Oga Kambido where Tibe Egu. I started from the church. Emmanuel Anglican Church AYF band. You were a guy formally Oga Nagwa na Washington na emekwa efe ya be egu. Oluoge finish my secondary school. Nagwa. I form one and that was 1994 because I gained my admission university 1995. So 1994 I formed one group on the Chado Youth Band. Ima the band. Yes. I formed one the Chado Youth Band. Myself and some other talented the band in Etukwegu. I formed one the band in Etukwegu. Eventually Mercy Ambaye school. Not school la. Na it's go ba na atakwa na eti egu before nje mesi graduate zie decide zia kan gazia solo kan welo zia this music as a profession we gazia solo ba honya kiji fuma ba so man say na we fe na mebu before ntibe egu or from school kan si we tibe ya be egu maka na mgbe nocha a na-ekwu na Emmanuel Church anukom the gist kedu the first egu iti. Okay. If you malum ba chomman ochomma itosia mama nwere Jesus na mma ye nwere isi omwatile mana oga etile me under church ana under church so man say no mo church we Emmanuel AYF band Emmanuel Church under them cantile obrokwan was also gospel music in release. After that MSSMT my personal own etikwa ma asị na Roma abụla ụsọ ọnụ ozugi nye ya ekele amụatilie ngwa bụ ihe gụlia originally na mgba ya dịrị ya na-agwa ọ bụ na Roma abụrụ ọnụ ozugi nye ya ekele wow itinye online nkịta afọ ndị ga-agwa ya yes si na ọmụwa bifeti na Emmanuel Church wow ya na oge nọ na school joy to the world joy to the world joy to the world hallelujah joy will be forever so na from there kanji megidezie we'll still come to that if I'm going pattern by na Highlife. Kedu your first breakout kedu egwu piakai ngasị no isi mmiri ana zeza azo isi mmiri
Oh, nyanwa be ife ndị mmadụ ju nya ka njiwe hit the because anom na primary 6 2001 anyị ji anazezazo wee mee end of the year drama Ogboli primary school. Ya mbaba nke anyị na-ekwuzi ọkọ bụzi ya na mụ bụ agadi nwoke. Who no go no. Yes, that anazezazo ụgwanago okilikili a n'isi mmiri onye nwa bụ otem limelight. Ikem ịma na otu isi wee sị na ịnọbụ na Anglican Church dị na Ugwunapampa. Abụrụ na anọbụ m. Okay, mana ị na-etibu egwu under Anglican Church. Yes. Then from there, egwu ọchọmma, gosi ọchọmma. Then ọfịala arụ anyị anụba ife ntinye ọla adịghị mma ife ntinye a bụkwa advice o. Ka nnukwa. Advice ị ga-edi egwu very well. Okay. Okay. Ife nwa agbọghọ m ya na no nne ịgwara ya agwa ma ị gere ntị. Yes. So ife ọbụla ibute emebagolo ozi ọgịba mebe emezia ka o si aga ị ga-enye ọfụma ịma na ụfọdụ na-abụfa na-ege egwu ọsfa na-amanye ọ na-adịghị mma ife ntinye mana nwee meaning ị ga the lyrics very well ife ọ kụziri ịghọtago onye na-eme ife nya mee gịnị ya kpachala anya ụmụ nwaanyị ịghọtago kedu ebe m iji ebazia agbọghọ jelubedie onye bụ ụlọ nne ịghọta so na advice ka ọ bụ mana sọsọ nke ndị mmadụ chọdebe ịnụ bụ the end of it ọ na-adịghị mma ife ntinye ya mbaba ọ na-adịkwa mma nke anyị lotere ebe a egwu anyị ji wee na-egoli mgbe nwa egwu a bụrụ na ya bụ hip hop anyị mgbe ife ntinye gị ma iji wee banye na Highlife. Okay, ife mele ya bụ na oge graduate decide come by into music fully because I read politics. Man, oge mmụọ nezile anya ọbụna our legends anyị nwe na the high life sector. Ịma na-abịa na music sector na-enwe high life sector, nwee gospel sector, nwee hip hop sector, etu akọdịkwa mana reggae, all these things. Mmụọ decide ya ka m banye na high life sector. And that high life sector a nchuzie ka m banye na traditional high life. When they native traditional high life, people like Victor Wifo, go traditional high life. So now that high life sector mbanye, na for na the likes of Chief Stephen Osito Osadebe, Oliver De Coe, them Peacemaker, Kakino Bileda. These people are aging. And ndị anụwa fajebe ife ọ ga-afịa arụ ịfụ ndị ga-anọchifa ịma na most of ndị set anyị onye m na-abanyezi na yo ewo na hip hop ịghọtago this our generation mana mmụọ na-anyasị mba na oge these people ga-emesịa jebe ife na ọ bụ na enwero ndị nọchili these people n'onwe ike the high life music mana ọma ndị mma so ma ama m na by God's grace na adding creative na because high life music is all about philosophy. You want to see the creative when you na-ekwu with na ife me na the past na ife nwe ike menwe echi na presently ife na-emekwa all this is God ga people kote iwe nwe ike itinwu high life so na ya fena when the qualities nsimba na ọka mma na ndị nọ na the gospel industry sector na ndị nka erika ka mbanye aba ka ụmụaka ndị set anyị marakwa na high life abụrụ ọsọ egwu ndị papa mmadụ na younger ones ga-eme nwe ịghọta so n'anya ka mmụọ ji decide ya itinye arụ to high life banyekwa ọ gabakwa ndị ọzọ nelụkwa m anya younger ones megini banyekwa into high life. Ikem inwe ike ịpịala anyị some of those your hit tracks na that isi mmiri because people nwere ike na-asị keze nke bụ isi mmiri just gaa n'iru. Ọ na-abụ mbido egwu nwa mkpọba nna m ọwa isi mmiri adatata isi mmiri adatata egwu nneti mmadụ eziro ọmịa na egwu m ụba na tambechi nne m tile egwu na ọnụ ọrụ egwu na nna m tile egwu bụ onyinye Chukwu nke chi nyelụ nka nji aga n'ụwa isi mmiri adatata
ngwano ya mbaba o isi mmiri adatata ya nọkwa elu ya isi mmiri adatata ọrakwa nnọbụla ọ ga-anya erudo album ahụ nwee isi mmiri adatata o nwee a na-aza eze azọ o nwee ụwa na-agba okilikili ụwa na-agba okilikili bụ a na-aza eze azọ okay aba ka enwekwa Joy Nwobi ọzọ Joy, yes. Ọ bụ na nwanne na anụ nwanne ma anụ ọbịa n'ọzọ. Ịma na anyị na-esochi ya. Aba ka enwekwa AKANCHAWA. Ịma mmụọ bụ ibeti AKANCHAWA before Gozie Okeke weti AKANCHAWA. Quote me. AKANCHAWA ana m on air wee na-ekwu quote me. Mmụọ ti AKANCHAWA Highlife before Gozie Okeke wetizie AKANCHAWA nke ndị ụka gospel. Yes. Mmụọ ti AKANCHAWA. That was 2001. Check your Gozie Tinky. Yes. Yes. Run go line that AKANCHAWA lyrics. For me, nne m onye bụ Rika, ọgụgụ mba nne m bịa kene, na onye nwe egwu na-ekene gị. Ịmala efe bụ AKANCHAWA. Ịmala efe bụ AKANCHAWA. Akwanụ ndị nwere efe. Ndị nwere efe ka a na-akpọ ndị ọ ga-adịle mma bịa kene, na onye nwe egwu na-ekene unu. Asị m na AKANCHAWA asọgbue m AKANCHAWA asọgbue m AKANCHAWA asọgbue m ya ka aba aga ka nji olotebe ndị mere ọfụma na ọsị na-eke ndị nwere AKANCHAWA wee na-ekene befa ma nke ikene enye gị hotel enye gị room na rapụba aba anyị na-eje rapụba aba anyị na-eje esi na mgbe i jere Abuja ya mba rapụba aba anyị na-eje so ọmụa ana m ekwu authoritatively ọmụa bụ ife bụ ụzọ ti AKANCHAWA mana ọ na Highlife sector. Gwa be ihe coin that name AKANCHAWA because yes. AKANCHAWA is not a proper Igbo language. AKANCHAWA na ọ ga-anyị na-eti egwu na Ado Youth anyị jee egwu nweta ego anyị asị na anyị nwetara AKANCHAWA ya na aka anyị achawago if from there ka nsi wee welozie AKANCHAWA wee create something na AKANCHAWA asọgbugo m ya na ana like inweta ife and so ọ aba ka AKANCHAWA asụ bịa ịghọtawa before Gozie tizie na AKANCHAWA ka anyị ga-enwe na gospel side so given ọ bụrụkwanụ onye gboo ka m bụ na enwelu ka Gozie Okeke si wee nyete gị credit ma ọ bụ kwutie n'okwu onwero mana ịmago na den I there to cover say all these things. Man, I'm telling you authoritatively. No, my gonna be not in a gospel sector. My one not in a Highlife sector. And all guy is like the sector fan all guy. What I'm gonna do is promote to the song. That is owner. Or Gazia people Malaysia AKANCHAWA. Yes. Man, for that one I'm going to AKANCHAWA before. Yes. Now wait here. The concept. Yes. Yes. Authoritatively, I'm telling you. Yes. Meaning AKANCHAWA. Yes. Or from Ado Youth, or guy in Ado Youth. To AKANCHAWA so this is the first time you're hearing it, and then I bam. Ikem mazeli na-ekwu tata. No, that name AKANCHAWA bụ nya first person tilia na egwu. Yes. Ezikwa nong wa first person bịa ịkọwa mgbe iji weti nke yi. Ikem enwere egwu igwu bụ no ilotegeta isi na ọbụka na mma na mma agụ egwu a. Enwe any regret song inwe? Enwero because all my songs fan stand test of time. Yes. Ifeji egwu m na-adị philosophical. Watch ya ọ na-abụ ndị mmadụ na-eme in their daily endeavors. If I'm na-eme fe na-use egwu Ikem mazeli as reference. Na Ikem mazeli sikwa na akala aka niile abụrụ ofu. Yes. Na Ikem mazeli sikwa onye malive echi ga-abụ. Yes. Na Ikem mazeli sikwa onye arụ dị. Na nwere onye arụ dị. Na Ikem mazeli sikwa na isi mmiri ada ata. Yes. Ka ọ ka ngaba. Yes. Onye abụ na ịma ife na-eme n'ịdị creative. Onye abụ Highlife na mmadụ dị creative na reference. Ịghọta ewele iwe na-ekwu na onye dị etu a sikwa na-egwu ya. Yes. That means na onwe message you were able to pass messages to people now around you. People esi na-egwu na-amụta ife ọ bụrụ just na-eti egwu a na-amanye na mba kedu ife kụzili ndị mmadụ ka ife eji egwu mụta ọnya ka o ji ọmụ oge ntị si ịma na ife na-eme uche uvara dị ya
mana oge ntị si onye nwere ife libe ife na ọnwụ na-abịa mberede o meghe pepụl anya ụfọdụ na-afakpasị ego n'ụwa afakpasị fama enjoy ego fakpa ndị na-amarụ ebe fano weta avụ wee kpa ego fa abụrụ fanwa ga-eli properties fa nwegasị enwe ike nwunye ya ma mmadụ ebe dị property dị ụmụ ya ama mma ọ bụrụ onye ọzọ nọrọ onwe ya ga-enjoy bịa onye ka nji etinye onye nwere ife libe ife na ọnwụ na-abịa mberede nwere onye ma oge o ji abịa onye nwere ife libe ife ifugo na ọnwụ na-abịa mberede enu ụwa abụrụ ọba anyị ịkpata ego libe ife nwere ife ụwa bụ ma ncha ụfọdụ oge bụ ego na-akpa kpachala anya na wogbuo onwe isizi anya alizie ife ọsịghị na ọ na wọchị wait gịrịgịrị wọchị ọlelie ife maka ịhụrụ ịda afụ ụzọ lie ife ọrịa ka anyị dọsọ ya nwoke tie ego kịta asị maka ndị next of kin ndị next of kin a na-eche yo nwanne lie ife yo Ikem onye na ọmamaka na nwoke bụ mmadụ gboo amamma gasị na before the work bụ after the work. Ikem kedu ife melụ Ikem ji wee ka dịkwa yọngụ a na-anụ Ikem onye pụta ochekwa na onye ji mkpọ aga. What is the secret to your health? Ife mele ya bụ nke izi bụ na ịma ife na-ekwu n'ọnụ ọ sọrọ ma asọ ịghọta talent Chukwu nye m o ji abụ ụfọdụ na-enwe that belief na ndị na-eti Highlife music bụ ndị okenye mana to an extent anyị nwa change the perception ịghọtago change enya o nwerekwa akwa Chukwu ịbụrụ ka ntị ya nwere onye arụ dị o nwerekwa kwa amachi ụwa George etu anyị fụrụ m ịbụrụ ka ntị abansị kabarụ na-eme exercise akwa exercise yo ife ị na-anya na-afụkwa material na-eme ebe a ị na-watch ị na-follow na my page anọkọtara m post kwa ebe njekwa je pịchala ya ịnwa ma sọ onye bọọlụ na-agbakọtago retire coach be coach ezigbo onye egwu mana mgbe ị na-agbakwa ọ bụrụkwu nwa na-ebu ado league nọ ndị Ogboli Eke because ejikwa m history n'aka ibu ọkwa league enwekwa cup to your name you don't have any cup to your name any regret mana ọ na music industry mana abịa na sports aspect my regret bụ na eburu m ado league wee gbasịa ado league Ogboli Eke na-apịa wu n'azụ. So let me come back to ife anyị na-ekwu Chukwu mem oge ọbụla efo m dịkwa young ọ bụrụ na mụ amaka maọbụ na mụ mara eme Chukwu then ana m enyelụkwa onwe m aka ana m enyelụkwa m aka by God's grace I don't drink I don't drink until na na-eme exercise bụrụkwa m mmadụ na-elikebezi n'itum oke oyili na-egbu mmadụ etili m ya n'egwu ọnwụrụ onye arụ dị maka ụfọdụ ife na-emekwa ụfọdụ na fa ebe na-arị ifefe aka bụ falu ebe a na-eme ife olie ụkwa olie sọs olie isi na stew gụta anụ pịalụ m ya n'egwu ọ na-atụ onye ya n'ụsọ ofe onugbu ọsọrọ ụzọ pịalụ m ya n'egwu ya ewo alịlị ewo ya ka onye nwe ego ebulu batakwa ọzọ ụnanụgo onye nwe ego na-ajụ o nwere onye arụ dị ụfọdụ ụlọ ebe na-eme ife akpịlị akarịa arụ ya mbaba jiri nwayọ egwu gị na-agbaka m isi ka ebe m ga-eme ife ọbụla ebute olie ife ọbụla ebute olie ebute enu nni ọka ọmalacha ebute enu sọsụ ọhịa rice stew oviru ọ na-ajụ onye na ya n'ụsọ ofe onugbu ọsọlụ ụsọ ọjụ ava ma ọ na-ava esiri ụhwa dị anyị aga-atọlị sọsọ ofu onye ga-elisi ife a oyi mana iwela aka ikpuo onwe ya ijebe onye nwe ego na-ajụ o nwere onye arụ dị Ikem kedu nke anyị ga-akwụ na ya anyị ga-akwụ na onye nwe ego na-ajụ ma ọ nwere onye arụ dị ka anyị ga-akwụ na onye nwere ive libe ive kedu nke anyị ga-akwụ na ya ama na ị ga-abịa aba isi abịa kịta daalụ ịmana mmụọ atịla egwu si onye nwere ive libe ive o welu oge ndị mmadụ wee na-ebodozi m akazi onye mesizi ya na-asị na ike mazeli si onwere ive mere libe ive na ọnwụ na-abịa mere nwegolụkwa isi onwe m etikwu m ya n'egwu onye ka m ji eti ya nwere onye arụ dị asị m onye nwere ife libe ife ụfọdụ ndị egbubezi onwe fa na oke olili
No bụrụ ife ngwalaba. Yes. Eh? Yes. Ị na-ele ife nke tinyekwa uche. Yes. Na ife na-egbu mmadụ erika. Yes. Cholesterol na-egbu mmadụ, IBP na-egbu mmadụ. Iwelozi aka egbu onwe nke ebe. Asọrọ m ngeli n'ife no ị na-ele ife mee gịnị? Yes, uche ya dị ya. Uche ya dị ya. Mana ilibezie nke na ịfụla ife maọbụ that you can afford it. Ọ nke a na-adị njọ ịghọta. Yes. Ọ bụ na ego ya egbuo yi. Ife ijikwa aka iwe kpatala onwe egbuo yi. So nwee gọlụkwisi onwe m si unu na-eli unu mee gịnị unu welụkwa alụ na ọ nwụrụkwa onye arụ dị. Yes. Ọ nwụrụkwa onye arụ dị na ife na-egbu mmadụ erika. Ịma na onye bịa ọnchasị nọ nni ka ọ pụta ili ọ ga-eligide nni gba ọsọ because ọ bụ na echiri ọzọ Monday to Monday na-eme ife rancha. Monday to Monday isi nọ nni gị pụtara ili nke a mụ na anyị na-ekwu kịta function na-aga. Yes. And even the like ndị be anyị bụ ndị ọncha ada ajụ mmadụ kedu onye ịchọta dozi na-arụ onwe bịa nọdụ anyị ife a ga-ajụ bụ ọnni ọka ọ rice ka ị ga-elu a ga-efe ya ofele elu ka Ikem inwe ike ịgwa anyị ụfọdụ nwere ike a na-asị Highlife kedu ọrụ ndị Highlife musician kedu ọrụ na-egwu? Okay. Yes. Alima, like I said before, maybe na the music industry, enwe sectors. Okay. Enwe gospel sector, enwe reggae sector, enwe Highlife sector, enwe hip hop sector. Okay. I ain't na the same music industry. Mana Highlife music for ndị Watalia is all about philosophy. Ikuzile ndị mmadụ ife na-eme n'ụwa. Ife na-eme presently, ife me go before. Na ife fafil ga-emekwa n'ọdịnihu ka ewere ya wee mụta ife. Ịghọtago onye egwu ntịntị onye mara ife echi ga-abụ. Nwere mara ife echi ga-abụ. Onye mara ife echi ga-abụ nwanne m. Onye mara ife echi ga-abụ n'ụwa o. Ọ ife niile a bụ ife nji akụzili ndị mmadụ na nwere mara echi. Inwe ike ọnọdụ ịfụlụ onwe taata ị na-efil na nke ya agago. Ọ bụrụ eziokwu. Ịghọta onye dị ndụ nwe hope. Ịghọta so na Highlife is all about number one, you got it creative. It is creative. Then if you're not around us, you get you kuzulin the mother ife Erika. So some kind of baketa. Mutagum some certain things gabuka. Mpokwa we can say ganu and I said na material akwo I believe I do egu na. Yes. Na studio abak all will go develop when it's in the final. So na Highlife music is all about philosophy and entertainment. You have to entertain your audience, entertain people. It's not like some sectors or just just the lyrics. If I'm somebody like Portable. Na-eti egwu ọ na-asụ Yoruba ụfọdụ da anụ Yoruba ọ na-asụ mana fa na-amanye elu na-enjoy egwu yes ịghọta mana music Highlife music for ndị na my favorite Highlife because mostly on the Igbo na-eti Highlife ndị Yoruba bụ juju music yes kafa anyị nwabụ ndị South East bụ ife na-etikebe Highlife yes so that is all about philosophy yes so no onye enwe ife ị na-ekwukarị n'egwu ma olue mgbe a ga-agbabanya bụ egwu agba ọ dịga seke then amala something yes yes even have hyping yes ebe nọ wee bido all those things bụ ịma live music performance na sonary studio work yes maka anyị nọdụ na studio ọnọdụ aba kịta nọ na the conscious of even na-ekwu bapụta webe ni drag bamụ ma ndị na-drag m so nke ọbụla anyị na-ekwu uche ma adịa yes mana live on stage ife ọbụla men inwe ike wele ya ozugbo tinye na-achọnụ so all those things ị na-abụ na-eme kere solibe action ndị mmadụ ka m na-eji eme ebe a ka m wee ji njakwa ava o nwere ike onye na-ete egwu reluctantly once ibido na that kere from ife akwụkwọ ya na-eme kere ifu ya ojinjazi anya ovebezi evebe yes ịghọtago so na all those things be find it great
ka anyị wee ji njakwa people na appreciate ego anyị. Enwe ndị na-ekwu ma ọ na-eche na ndị Highlife bụ sọsọ itu mmadụ ava ka fa na-eme n'ego, and amakwu m na ndị Highlife na-etu ava rinne. I nwere ike ịgwa anyị relationship with ndị Highlife na itu ava, because anụ egwu gị ndị kpogolo ava n'ụwa akaligo, notably Tony Nwankiruka, Ada Ọnịcha, Adijelebe, Joy Nwobi ọzọ. So kedu relationship between itu ava ya na egwu Highlife? Ife metụ kpata o ji adị ka ndị Highlife na-etu ava bụ na I think no anyị nwa bụ ife dị nwu free ime, because ndị nọ na reggae sector ma ọ bụ gospel sector enwere ike by the time fa ga-emebie ọ dị ka fa na-adapụzi n'okwukwe na fa na-etozi mmadụ rapụ Chineke, mana kịta ndị gospel na-etuzikwa ava mkpọghị ngwaghị otu em na nkwụsị nke ekwe otu na nsị ndị gospel kịta na-etu ava ịchọ ka ọ na anyị nọ na set mba nwere na anyị cha bụ ofu anyị ma onwe anyị n'indọstrị bakazi material etu ava sef mmụọ na-agwa anyị ịda na-afụsị ịda anụ ibe anyị jekwuzie function fa na-aka m etuzu ava sef rapụzi abụọ. So n'ife anyị ji etu afa abụrụ, you have to appreciate some certain people nọ na your environment na-enyelụkwa aka, philanthropist, ndị na-enyere aka na-alụ ọrụ n'obodo. By the time ị kụziri ife kụzie ife dịka a na-aza eze azọ, ịkọwalụ ndị mmadụ, gwasịa ndị mmadụ mkpụrụ okwu, then ifilukwa na-anwe ndị megolo ife n'obodo, ifilukwa ime gịnị, irecognize, gwakwa ndị mmadụ na fa na-enyelụ ndị mmadụ aka. Nwe ndị nwegasị foundation dị etu a, nwe ndị fa na-akwụrụ ụgwọ akwụkwọ, nwe ndị i appreciate ya. From there ndị ọzọ nọkwa n'ụsọ asị, hey, na-akwa maka ife onye a na-eme ka eji recognize anya tụọ enye afa ụwa niile a na-anụ ya ka ọ jee mee nke afọ ya na-etue most times ada abụ maka ego, kama na ife onye a megolo eme na the society ka eji eme gịnị, ka eji akpọfa afa. Ka ịma ụfọdụ na-abịa fa na-asị ewa ya o ji abụ oge ọbụla Ikem tele egwu ọ na-akpọ onye dị etu, otu egwu ọ na-akpọ onye dị etu, ị na-emenwe ife ọ na-eme, ịchọ ka akpọba anyị mee ife onye a na-eme eme gịnị, recognize anyị. So na itu afa most times ada abụ maka ego, mba, mana inyekwa anyị ewelo ebe onye na-alụ ka o si eli, mana ọ recognize ndị mmadụ na ife famego, ime gịnị, ndị ọzọ wee sikwa aba amụta nyelụba ndị mmadụ aka. Ịmana ụfọdụ amala enyelụ mmadụ aka, ma abịa ndị a na vanwesi ya ndị nwere ego mana obi ka eji enyelụ mmadụ aka. Mana by the time ịkpọ afafa, achọrọ m ịkpọba afa maka anyị nọ ndị ọ na-abụ ụfọdụ na-amepasị nwaanyị ji abụ na-eti ego na-akpọ obi nna nwunye ya egwu ịmaga ụmụ ife ịma ife ọ na-eme, agwaghị ndị a na-akwụrụ ụgwọ akwụkwọ, ndị mago ife m benefit na bụrụ ife onye meele ya efe bịa na nsụ bịa, mana ọnwa ebe ị ga-anọ ị na-nsụ anya ịghọta ọ ndị na-apụta ife na-eme ife a na-afụ anya ọfakọ na bụkwa anyị bịa one way or the other eme gịnị, anyị recognize afa. Maka na enwe ndị mgbe ahụ akwanụ ndị musician bụ ihe bụ more like catalyst to know so many great people. Maka na ọfụ aka anyị ma nọ e-money ka ị na-etu obekete onye nwan ị na-efolo material ọma ọfụ aka m bịa ga-edi egwu nnukwu oke ịkpọrọ ya fa in full obekete e-money ọ ga-emali ya onye nwa bụ okpekete. Okpeke ndị Alize ịkpọgo ndị be anyị avakwu ama onye Aba ịkpọgo Araba enweghị ego ya nọ Araba best be anyị kpọkwuo Ọkpọka. Yes, so at least ana m ekene. Kedu relationship nge na Ada Ejelebe ịlụlụ ọ dịkịrị ya a full album? And after that album ndị na-amarị ya ọsala ọkụ enwekwu mgbe ipost na Facebook na ọ dịka onwe ife onye isi ijidekwa. Onye anyị kpọrọ afa kịta Barrister Princess Njideka Ndiwe ịma na ọ bụzi barrister, so na-akwanyere ya akọlụ ya tuba last year. Wow, congratulations. Celebrate kwa anya. Ezigbo mmadụ ka ọ bụ. Amara m like ife anyị kịta, amara m ife m ga-ejikwa ya ụgwọ in return,
oge somebody for na eme ọfụma n'ife ị na-eme encourage ye encouragement onye m ọbụrụ once Yes. twice Yes. this particular person ife a na-akpọ ịmana na-akpọ ụfọdụ ndị ada ama ife eji akpọrọ onye just like ife na-agwa a few moments ago. Yes. Onye bụ ego moto ịtọ Afọ bụ nke white one time. ị na-afụ ụzọ nke white bụ nke ikpeazụ o bụ ụzọ bunye m A-class nyaka nke a mgbe o bụ ụzọ bunye m Honda nyaka nke a o bunye m A-class nyaka nke a o bunyekwa m that Jeep white nke a na-ekwu Yes. nyaka anya ife ị na-abụ encouragement Yes. ịghọta Yes. amara ụdị anya nwara ego na-ele moto na-abịa Yes. ọ ndị na-eme gịnị na-encourage anyị and ọ bụrụ na ọ maka na ka ọ wee meela ife ka ije kama na ife ome onye anyị kpọrọ afa kịta agwaghị ndị ọ na-azụ n'akwụkwọ agwaghị ndị ọda nọ ka emegide mmadụ imegide nara mmadụ n'ụdị na-enwere ego n'ụdị inwe connection nyanwa apụta so na ezigbo mmadụ ka ọ bụ Ego ya bụ hit. Nyegoro ya obele lyrics ego. Ọnịcha nwere ada nọ na-ada ijele ekpe eze nwanyị ị chọrọ ka ị mara onye m na-ekwu princess nụ njide ka anyị malịa kedu ife m ga-emelụ njide ka nọ nwandị iwe ịma na ada dịrị bụ anọ ọnịcha nwere ada nọ na-ada ijele ekpe eze nwanyị kara baba Kedu ife o ji bụrụ nyanwa bụ ada Ọnịcha ka ụfọdụ nwere ike fama water that tradition? Yes, she's a princess. Okay. Yes, because na the grandfather chili eze n'Ọnịcha. Okay. Onye bụ Obi Ijelekpe. Okay. Ịma na enwelu Obi Ọfala, nwe Obi Akazue, nwe Obi Okosi, nwegide wee lue na nwa anazụ ọnwụ nwegide Obi wee nwee Obi Achebe nya present one. Yes. So papia grandfather ya bụ one time Obi Ọfọnịcha. Okay. Ya bụ Obi Ijelekpe. Okay. Ijelekpe. So no princess ka ọ bụ. Adaeze bụ no princess. Yes. So ịmana ndị mmadụ na ọga name ọ bụrụ no she's a princess. Grandfather bụ Ijelekpe. So dịka iji akpụ ya Ada Ijelekpe. Nwere ife na-eme otu a anyị kenekwere na agba m ọ bụrụ keke ka o bụ ikwu ọ kalị okwu ogote mgbe ibido ya na mgbe ị na-apịa kedu onye ga-asị na ya bụ your idol mgbe ibidoro egwu a? Daalụ nne ọ bụ na anyị lụta oge anyị na-ekwu okwu maka different sectors. Yes. Ngwa anyị na mụnwa choose ịbanye na traditional highlife. Yes. Onye mfo nwere as a role model bụ Honorable late Sir Victor Owaifo from Edo State. Ịmana then ebe njela akwụkwọ bụ Edo State. Ambrose Alin. Yes. So then anyị nwa na esi na school general wash show nya yotago performances and na-efolie very well. Onye wago if you see mami. Onye television onye Joromi. Yes. Joromi onye abụ the Joromi master. Yes. Eyikwa na fair Joromi. Yes. Joromi. So and the nyanwa bụ somebody the creative. Most of his songs bụ ife na-eme na that Benin Kingdom. It's too good. And do ka o ji wee na-eme gị na-create see most of his songs. So traditionally ọ na-ebu any project ife dị na their culture. Ịghọtago so mụ anekwa anya sị na ọdịla ife aka nchọ ime na be anya na South East anya. Ịghọtago let me follow that traditional high life. Ịghọtago anya ka mụnwa ji ebanye into high life bịakwa na-ebe utekwa ife na-eme na-project kwa ife gbasara omenala ebe anyị. Okay, ka anyị nọ ya li obele ịma na anyị ji nwe na-alịpụta mụ na material enwe egwu ka nọ ka mkpa anya obele aka na material abịa n'egwu Igbo high life Oliver the Coke or Osadebe for you? Oliver the Coke or Osadebe? Fana bụ the good o mana Osadebe bụ papa eze avụlụkwa onye atani na mmụọ ebie. Yes. Mụa asị Ikem mazeli o
mana eti m egwu si na aga m ekwulu ọnụ m ma oge elue aga m ekwulu ọnụ m so oge elugo yes na-ajụ ejụrụ m late Chief Stephen Oster Osadebe okay Ikem ka onye bụ the greatest of all time ote isi nwe na football GOAT n'afa ndị a gee ntị first Bright Chimezie Ali Chukwuma Sir Warrior Chief Oster Osadebe Ayaka Ozubolo Oliver the Coke. Who is the GOAT? Already more agwagoyin no late Chief Stephen Oster Osadebe ezafulukwe Nathani. The greatest of all time. Yes. Ọnụ nka nkwululo. Ọ ga-abịa ige hụ otu mechi. Ọnụ nka nkwulu. Ikem ebe agbụgbam anyị na-apịa agbam. Ikem m ga na-akpọ afa ndị egwu. Enwe onye mkpọrọ afịa ka material eti egwu. Just mere m aka otu a. Mana ọ bụrụ na o nwere inwe ike fe n'isi ma inwe ike si taa inwe ike tuo inwe ike nya so n'ava ndị a because eva bụ gbam Ikem ka ebido enwe onye n'ụlọ avia ịma na is better than Ikem mazeli isota ama aka mana ọ bụrụ na o nwere ife n'isi ma ọ bụ isi onye anya gbawa dọ okay number 1 ọtara m onye ka m eti egwu ka onye mma na ọ mala eti egwu onye kai okay asị gị who is better than Messi. Okay. Asịba gị John Mikel Obi. Okay. Onye ka eti egwu. Okay. Bono asị. Highlife. Yes, Highlife. Okay. Mkpọ any of them ịma ka eti egwu iwe nye aka enu. Ikem Prof Chikobi. Boy oh boy. Onye nze Amobi n'Ogidi. Prince Ijoke Mbanefo. Osoma Malaika Mbajala Ivitoka Chief Michael Udobi that is Ibale Mmanwu Sir Eriko Ayaka Ozubolo Anyi Dons Ụmụ Obili Igbo hey Onowu Ugonabo Otigba Agụrụ onye ọma Tochukwu Oliver Nayoka Sonny Bobo Perikome Okoye Bright Chimezie Morocco nwa Mmaduka Iba ego na ndị nwụrụ anwụ onye dị ndụ na ndị nwụrụ anwụ ada greatest of all time mo dị mo nwụrụ anwụ kewa ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ma ndị dị Ikem onwe anyị nụ Morocco nwa Mmaduka ka rapụ ndị nwụrụ anwụ onye nwaanyị si asị ndị nwụrụ anwụ rapụ onye nwụrụ anwụ kaba chịla akwa ba enwezikwa ndị dị ndụ nchọ ịkpọ okay so ka anyị baa na nke ndị nwụrụ anwụ okay ejosigo m maka ndị dị ndụ ya na yes okay yes I have my reasons okay yes na na-asị m o nwere onye ga-asị na oven nie ta asọrọ ụsọ yes ọ bụrụ mmụọ ga-ekwu yes na mụ ka ndị eti egwu mana ndị a ka ndị eti egwu ọ unu anọ in position yes ihu na onye dị etu a ka onye dị etu a nwere onye na-asị na mụ ka eti egwu ife mma m na ana m eme ọfụma asị Ikem mazeli as material onye nwe egwu yes na-abịa na Highlife music ebe ọbụla ịkpọ ọta ma oge ọbụla na m ga-edifendi nwe onwe m mana mụ na mmadụ ada azọ eze azọ ada aza eze azọ onye bụ egwu antị n'ụwara go kilikili sị na ada aza eze azọ ọ chi na-eme eze yes onye chi emele eze mee gịnị ọ bụla eze ọchawa ọ nwere ngasị na ọ ka m eti egwu maọbụ na mmụ ka eti nọ ibue mmiri bue mmanya ịmalụ nke ka alụ yes ịma na mmiri na mmanya abụrụ the same weight
je weta 20 lita ka ịgbanye mmiri weta 20 lita ka ịgbanye mmanya ibu ebe na-abụ ịmalụ nke ka alụ so na anya kpata nji oge na-akpa ava mgbachi nkịtị onye ka njikwa jụkwa anyị si maka mụa nwa olile ma ancient man ka mbụ njụ anyị si ọ ndị mala eti egwu ka ndị ka m eti ịzakwa m ebe ịza m so onye ka nji gbachizie nkịtị ana ekwuzikwa ka mmadụ ntị adịkwa ya mbaba ebe aka na-akpọ diplomacy anyị Ikem, kedu a younger musician na-eme ọfụma kịta inwe ike esinya jisi ike otu anyị si wee sị na ị na-elu Oliver n'elu Ọsadebe anya wee tinye arụ kedu a younger musician kịta inwe ike fadi ofu ma ịbụọ ma ịtọ esi na onye a nya jisi ike n'ife ọ na-eme mmadụ dịka anyị dance that guy I'm very, very happy for him. I know how I encouraged him. I go bido ifa. And today I'm happy with him now. None more for ma. I represent very, very well. Not only now, I'm not be the Highlife sector. Kita bago hip life corners. Yes. So on more for ma. AKANCHAWA Bozo fan more for ma. Fan more for ma. On the who flavor but the Baba Kayanwa. I respect him so much. He's representing us very well. So a lot of them fan more for ma, at least come mambosi have a mother. Yes. Manikem even chop are there enwekali collaboration between Highlife musicians? For example, now we're on by na Oliver na Ọsadebe and then on go abu Ikem and we onye anyị makwa ngini article nya bụ egwu gini me na there enwekali collaboration in Highlife musician enwekwa before ka ngasi na love adịkebere na the industry etu ọ dị mbụ na-enwe na-ama aka although ịma aka na-ebido na-eweta na-ada eme collaboration mana kịta anyị change go the narratives the likes of onye nze nwa Amobi mụ na ya nwe collabo Akachukwu dị ya na he play that Akachukwu dị ya ifu ebe nga solo na-egwu a lot of musicians mmegolu ntigolo ọnụ masị really ibefa other people mụ asef by God's grace, get me collabo with any of these musicians mentioned. Yes. Based on that, my next project. Okay. So, NM collabo. Indicate name, mana gebo kada name. Mana indicate name. Giga no, you know, onions and no idea to. You know, I don't no idea to. You know, more believe no idea to. NM. Most these people for Highlife capacity too. No, na baby as a modernize my flavor I na forget my own believe my you don't fanity Highlife come na fan kata kwa hip life I don't blame them all ki we carrier commercial the generation I know keta im na if the acceptance the too much once men around with hip life anu go that is why mo ajiko kan chokwa kan nyeku ya try. Okay. So more actually mention onye mbunobi ya game let it come as a surprise and as a bang to my fans. Man, I don't see anything bad in it. I bear them love. Kona bear man as an eden we collabo. Even the gospel artists get anwa. Men we kuzi collabo. Onye di etu ano onye di etu. Yes. Me collabo onye di etu ano onye di etu. If we get one nyana Chiedu Nwadike na mmụọ ibie fame collabo now onye ọbụla adịkwa very very happy so na nke abịa na nke collabo a na-eme mụa mekwugo younger artist enwegasị and me encourage kwafa is a kind of encouraging the upcoming one if rough and you don't ka if omelo ogbu evi I go talk is a very nice thing or the very very encouraging. Yes. Go Yes. All the very, very encouraging. Ikem, kedo last album he release? Kedava Diego? Last album release bu onye mebi owa oge. Okay, yes. Mana ngwa maybe kwa iga akwụkwọ. Adịm na kwa ya n'iru. No amazi ebe a ga-akwụ ya ekwube.
Ikem P-Man akanozikwa. Yes. Thank you. I'm a nigga. Because I'm na iso na the strong bodies P-Man onwe. Because I'm na kwado ka unu melu Morocco. Yes. Or 30 years or 30 something years on stage before we yes. jebe. Before we jebe for years. Kedu ka unu su manage that situation on boy because ABC go my poster. Yes. Be same my invitation. Kedu ka unu su manage the whole situation? Let me start with Iman Ejum. P-Man. Or this is what? P-Man the very strong in Anambra State and at the national stage. Of which in Abiana P-Man in Anambra State today, no more of the leader. Yes, president. I'm still the man if I chairman of P-Man Anambra State na state level, and we are the governor. Okay. Yeah, so I'm the governor of P-Man Anambra State. Okay. Yes. So by God's grace, and my father mobiloge ka me conduct election can hand over to one of the square as a stakeholder and as an elder. Yes. Despite na more quite young, man, as an elder can nga now advisory role can ga plays. Yes. So now P-Man Morocco the chief Morocco of the blessed memory. Anyị na-akpọ ezigbo mmadụ ka da man bụ because o nyere anyị aka na the association chịkọba anyị so oge anyị nwachọzi ka anyị celebrate enya anyị akwadesigo kwụsị ya ma ogo hall na ọka aba ịdị abreast with government everything o wee bịa o wee rapụ arụ ya bịa anyị nwakpọ anyị ọsị anyị nwere ya ndidi na ọ ya si ọ ya adịrị anyị vanchari na blozia Thanksgiving mana ọ bụ na ọ pụtara na ya bụ ya dịka a gasị na mmadụ mara ọma mpụta anyị maleve anyị na-akwadele ya mbọsị ọ ga-ejebe ive anyị meele anya so eventually ọ pụtara ọzi na ya bụ ya anyị nwa wee gbaghalịbakwa wee kabakwa arụfụ na ife ọyọla anyị na anyị meele ya thank God for mmadụ dịka Senator Ifeanyi Ụba onye anyela anyị stadium ya wee sị anyị bịa n'aba ka I wee mee dozeli ọnọdụ. Yes, if I chọọ emi ọ dị egwu ma for ụzọ ma ndị national. Yes. Most of the states not closer to us they were all present. I wee melia final jamboree. I melia message before I jebe Ukulu. Yes. So as we talk, P-Man is still active. And I made sure na P-Man, I read post science. Yes, and then public administration as part of my course. Okay. Yeah, so I saw public administration as a decentralization as a tool for public administration. So when I came into office, I found the need. Easy. Create P-Man all the local governments, the Anambra State. Delemo is maka work against on state anya ya mena elusini ebe ni so create so na anyị nwegasị chapters in all the local governments even kita anyị na-enwe nke a na-akpọ anyị nwego national president new national president school Pretty Okafọ. Okay. Pretty Okafọ one of the national president of P-Man so he introduced kwa kita biometric ID card, and then with a lot of benefit and encouraging the to and make sure if I obtain the biometric ID card on your game may be bona fide. My corporation in the get out for only my enjoy travel, nature job, but as a reference and get what from okay, there's a probably have and then we have that's a health benefits and other things is so what the biometric card I wear Chikoto wine. So now my P-Man, we are still functioning very, very well. I'm more non easy Anambra State. So now what is it? He hand you over. Yes, can Chiko. So now and when case ABI when qualification on na eti egu ga ba nwe. No, once able a musician. If you're P-Man Performing Musicians Employers Association of Nigeria. So bro iwu bụ na ị ga na-agụ egwu wee bụla register
once ọ bụrụ na ịbụ an engineer na-alụ na studio yes ọ bụrụ na ịbụ producer yes ị nwere right ịbụ register ị na-eme right around music yes ị nwere right register so kama na ọ ijezia ịmalụ your local government ịmalụ identify ya with them yes before ị ga-eji bịabazi na states onwe ụlọ ịbapụ imanụ ba yes to start with agwa m na that health insurance that benefit this one then so many benefits man for how did you go to okay man some of us know into music fana their marketers na they enwe problem yes for the fact na fe nwere onye guide fa but nobody be registered member of PMAN ụfọdụ sef na ewele ego nye marketer for man any agreement lose at the end of the day fe nwebe problem mana once you be a registered member of PMAN whether when a written agreement we know how to take care of that and when you're about going into the agreement I want guy guy maka ọ bụ na mere a mistake so a lot of benefits my bro if I ga na even bialaba for Ikem mazeli Uchem dia otu I know kita na be musician yes ito ijo obodo oyibo kita ọ bụ na ịbụ registered member of PMAN ị ga-enwe problem yes because isefa na form ị ga-efe isefa na ịbụ a musician now yes who will identify you yes a body enwe a body ọ bụ na ịbụ registered member by the time ị delu you are zonal chapter akwụkwọ fe nweta akwụkwọ delu anyị nwa bụ steeti akwụkwọ anyị nwe delu national eme gịnị send ali akwụkwọ ị ga-ejije mbasi ilu aba ị na-ekwuzi ife ọbụla na ịbụ musician ege ntị but when you are not a registered member of PMAN ilu aba zobisi onwe ya kpọsara anyị anwa ndị ga-aba nọdụzi ya na phone fakpọba kọbazie ka ịma ka ị ga-esinyere mana ị na-esikwa anya isi ka ọ ya lebe na ịbụ amoosu maọbụ na ịbụ obstacle dịla ọnya n'ọgwụ ajie nọ ngwa ga-abụzi na onye ejere travel anya chọbakwa way out ma how to help kama emesizia after we check counter balance Ikem ịma na onye ọbụla tigide ego wee nafee mba ofesi onye abụrụzi nwatakịrị anyị ejiwe ego ọfụma na ego meje obodo oyibo anyị gbakwa ya baba ejiwe ego ọfụma na ego meje kedu ife yes kedu ife megide iji wee pụọ kedu ka isi wee your first travel can you remember and kedu ife Nigerians and Igbos in diaspora megolo yi gaa n'iru ọ bụrụ believe ịma na onye kwenye n'ụwa chi ekwe oge ntịle egwu a ọ na-etinye ndị mmadụ na-amali na-ete egwu mana mmụọ atilie ma ọ ekpele ka mkpe nwekwa okwukwe na ọ ga-abịa na mmezu nsị ndị egwu ma onye ọbụla jide egwu ya ọfụma na egwu a ga-ejeleli obodo oyibo mmesịa na-ekwukata obodo oyibo kwukata ndị precise sifa na egwu a ga-eje ịma na aba na-akpọ ala nsọ Holland bụ ala nsọ yes nsifa na egwu a ga-eje ala nsọ so when I had the opportunity nje si Ireland na-etilelekwa egwu a na-asịfa na egwu a ga-eje ala nsọ na-abụ gịnị Holland mmesịa nje Holland nje Belgium nata njekwa UK mbata me ebuzi okwu African countries ebe ịgbaligo na-akwadekwa fe travel ọzọ by God's grace yes ịghọtago so na onye kwe n'ụwa chi ekwe the only thing bụ na ịmala efe ịchọ walk bazia towards it ịghọta bụrụ inwe dream you have to make sure na ịgba mbọ ka iwe actualize anya ịghọta and ndị be anyị nọ outside nwanne dị na mba odogwu mpa nwanne dị na mba ụdịrị reception ndị a na-enye m ma mgbagote ebe ni ọ bụrụ obele ife mụ na-abụ mfụ onwe m etufa si ya anabatagodo m n'airport nsị ọbụzụkwa mụ abụ nwa elele mụ abụ okoko dịka efulefu dịka mụbụ material na-abịa nnọọ akwa royal reception welcome kafa ga-enye m from airport no fakpọlọzi mbata ndị Igbo anyị ebe ọbụla mbata nara even ebe m ga-perform maọbụ ndị ọbụla ga-like ịbịa just like oge nje UK ndị nke a chọọ ka ndị Manchester
onye nwe ego ga-abịa ndị Coventry achọ na material ga-abịa ndị Leeds ka material onye nwe ego ga-abịa ndị Igbo anyị nọsịnụ ndị Igbo Union fasị ọ bụgodị na itiri egwu jos bịagodu ka afụ ya anya maka ụfọdụ na-anụ egwu fafụ nụrụ material one on one jos na fafụgodo ya anya ozugolu fa ighọtago boost kwa ife a na-eme encourage kwa ndị be anyị fanwa encourage kwa anyị gwasịkwa ya okwu ga-agba ya ume maka na fanwa na-abụkwa ife na-eme o ịma na sometimes anyị na-eme ife anyị na-eme just like ife anyị program anyị na Anchor kịta ịmarọ na so many people na ife anyị na-eme and fa na-appreciate it. It's only when they have opportunity ka fa ga-esi gosi na fa na-appreciate it and fa my so na ndị be anyị na-anwa nwanne dị na mba ndị be anyị nọ na diaspora ọ ga-adịlefa mma fa na-anwa ise abịa n'ife a na-eme na entertainment kedu ebe ndị Ọnịcha kwụ now because ama m na agụba ndị Ọnịcha na-emekwanụ entertainment ama m agụwaghị nlote mgbe nwere nwa nga na-akpọ Ikem na-eme fim ọ dịka ọ nọ away now then na nke ikpeazụ a ana m afụkwa ya na some skit nge na mama Ọnịcha yatago ịmana mmụọ somebody na-eme no journalism adịm very versatile kedu ka fa si ekunyi na Ọnịcha fa na-emekwa ọfụma and then what do you have to tell them to actually encourage them? Yes, ịma na ịbịa esi na entertainment industry ndị Ọnịcha anyị kere afa ha na-eme ọfụma somebody like Obi Asika kwa ịma na onye Ọnịcha ka ọ bụ Obi Asika Nigerian Idol so pa anyị kpọọla entertainment industry ọ bụ na mention Obi Asika ike ebidoro Obi Asika bụ onye Ọnịcha the likes of Chike na-eti egwu Chike bụ onye Ọnịcha so yes so na ndị Ọnịcha anyị na-eme ọfụma the younger ones na-ekunitekwa ịbịa na movie industry na Rita Edochie ndị abụsị ndị Ọnịcha ndị ọcha anyị na-eme ọfụma na entertainment industry just like Ikem I mentioned ma ya log fa ndị be anyị na-eme ọfụma mama Ọnịcha kịta kunitekwa very very creative ndị be anyị na-enyekwa ya support so a na-encourage ndị be anyị very well na Ọnịcha ọnwụga ebe edebere afọ anyị ịghọtago so anyị nwa suppose gị na-eme gịnị arụ ka anyị maintain kwa anyị ebe ọbụla ịfụrụ onwe gị ọsị abụrụ n'afịa nọ n'ịzụ afịa mee ka eso na idebere afọ Ọnịcha n'enu ọsị abụrụ nọ na sports sector ka ịnụ ịkaba arụ mee ka eso na idebere afọ Ọnịcha n'enu anyị nwa na it's like na mụ bụzikwa adreesị ndị Ọnịcha maka ha ịpụ apụ akịta asị na ịbụ onye Ọnịcha ịba gajụ ịbụ ịgbala ike mazeli so na adreesị ndị Ọnịcha so na ife ọbụla anyị na-eme ana ma yọfa ndị ọna na entertainment ka anyị kaba arụ gbaa mbọ na-eme ife ọ ga-eji bụrụ echi niile ewere anyị na-ama atụ anyị bụrụ good ambassadors of ebe anyị si wee pụta enwelu ndị Ọnịcha mma ka esi agba bọọlụ kedu nwekwa mgbe enwe Anambra United and everything kedu even ị ga-ekwu gị mee na ndị Ọnịcha ada eje that far ịgba bọọlụ ama m mgbe Idowu na-agba amakwa m nke ọdịra nta efe ama m Bobby Ikpeazụ enwere onye na-agba etiti na Ụmụarọli ọrụ egbu na something like that something yes ma nke chelu ndị ụgbọelu ọlọsi bọọlụ Chiedu oyi isi ezigbo oyi nga-akpụ ezigbo oyi kedu ife mee na agbagide ọ dịka ife mere ya bụ mụa believe na mmadụ ga-ekwu ya maka enwere ike ekwu ya correct ya the thing the governors anyị nwere kịta maybe from last 2 or 3 sets of our governors I don't think na fa love sports because na fa love sports anyị ma oge jeje ọkọcha anụ anyị na afọ gba useful ọwalifa ọ from ndị aka jeje fasu eme gịnị wee mana ụmụ all these things adịrọzi ama m ọ ga na-agba ma challenge cup mụ ife fact agba m challenge cup okay let's take for instance Ọnịcha say case study kịta
ka eme expect na ga-enwe somebody ga stand out na Ọnịcha kịta na the sports sector na Ọnịcha. Kedu facility enwe ebe onye a ga-anọ wee train? Ke sponsors enwe like before oge nke anyị a na-agba from second primary school match. Yes. Ịgba primary school match, agba secondary school, agba akada. Yes. Anyị nwajesi akada. Yes. Anyị gbasija akada bụ gbakwa secondary school. From there ijebe Ọka. Yes. Ijebe interstate. Yes. Or from that case afụsị na scout. Yes. Afụsị younger. Yes. So ọ bụ ebe na-enwere these opportunities ka ị ga-esi wee malụzi na enwegasị such talent. So I feel na by the time ebido wechiata by that primary school match, from grassroots, secondary school wechiata ya aba efo mụ na-ehu na-ehu Ọnịcha say case study ọ na-ewute m ofu ime obi aba anyị na-agbagodo bọọlụ kịta ada agbazi bọọlụ ewelugozi ya na-echi ọzọ na-ahụ ozu na-amụ ọdụ ka ezi ka isi eme expect na a ga-enwezi etu a ọ dịrị afa maka aba ka ọ dịrị afa gbagoro wee jebe prọfeshọnal kịta wee nọdụ bọbifa so kedu ebe ndị nke a ga-anọzi wee gbazi wee fụfa ịghọta. So na ọ abụkwala anyị nnukwu problem. Enwekwa ife mvụ last year na Ọnịcha m ga-eji wee kenekwa ndị Ọnịcha because ekwuo ibe ekwu ọnwa before agba final under 13 n'ime Obi last year 26 ọ dị ka agba under 13 enwelu ụmụazị bịa gba final before ndị okenye. That is very commendable. Somebody like Morph n'anya Ọnụọra. Kwasi Morph na organize ya. Of which na become one of their mother they pussy one of their sponsors and supporters. Morph single-handedly now arrange that under 13 efo. You know, all such people can need the support. When facility ebefa Ghana train you water. Yes. Ikem anyị ekwiva since anyị lofukwa na ịbụ a family man. You are a husband and a father. Ama mgba ipost birthday nwa gị pempe n'ogidekwa ipost kwa sị na Optago University. Tell us about your family life a little. Thank you very much. I'm happily married. Okay. My wife bụ onye Ọnịcha. Yes, five to go grown-ups now. Yes. Because if I don't want to graduate to go. Yes. No, I'm going grown-ups. Yes. I'm 4. And a boy. Yeah. You know, mother 5. Yes. And about 3 of them. Okay. My first daughter graduated to go. 2 of them were undergraduates. Wow. And the other one cousin secondary school. So wow. I'm happily married. I thank God for my life. Wow. I thank God. Even just like yesterday, watch on my page. Okay. We've been celebrating my wife. Oh. Women's Crush. I'm celebrating my wife now. WCW. Yes. Women's Crush Wednesday. Yes. Onwe di egwu maka ịfụnanya as in love. Yes. Ka ifo nwaanyị n'anya. Nke a specifically anyị bụ ndị Igbo. Ka m gwalụ nke a. Ka ifo nwaanyị n'anya. Ịghọtago onye maka ntị si wee tie na onye mebie ụwa. Yes. Maka anyị nwa bụ ndị Igbo na-eme na-anwe ife anyị na-achụ na-enwe ife anyị nwe dream. Mana first of all anyị ga-afụgodo onwe anyị n'anya. Ịghọtago anyị ga-afụ onwe anyị. Ọ bụrụ onye Ọnịcha nọdụ ọ na-eme na onye abụ onye Abakaliki. Onye Anambra nọdụ ọ na-eme na onye abụ onye Aba. Onye Aba nọdụ ọ na-eme na onye abụ onye Enugu steeti. O gosi na anyị nwabụ na anyị kafuru onwe anyị n'anya. Na n'ime onwe anyị na anyị na-ekewalịlị na-ekewa by the time anyị vụrụ onwe anyị na ịfụ na anyị bụ ofu ha nwazi any dream of na anyị actualize anya. So na mmasị ka anyị fụ onwe anyị na ebe ọ bụla ị nọ anyị fụ onwe anyị n'anya. Igbo bụ ofu. Yes, anyị bụ Igbo. Anyị don school ekwu. Yes. Igbo bụ ofu. So ịfụnanya one of my try ije na ara kịta search anya ị ga-abịa ịfụnanya by Ikem mazeli. Ị ga-afịa dị online. Kedu relationship ngị na ọgbata ozuọra? Anyị bụ mgbe ọkwa mame a ije eti egwu
na ọ bụ na 10% ka inye m n'ije a by now if m n'obodo akpọ mba scan kedu relationship gị na ọgbata ozuora? He's a very good friend and he's a jolly good fellow. I know him 20-something years ago. Ịma na ụfọdụ ọ ga-abụrụ ọkpata ozuora ịma na ama m ya oge ọ bụ ọkpọle yanki ịghọtago ọ ga na-eso na ọ na-ahọzụ ọ họzụlụ ịghọta Chineke nna wee gọzie ya so na ọ bụrụ tata ọ gafa ụzọ wee nwere Ibiza na Abuja ọnya bụ oge ntịle egwu before oge ntị na ma ijezi Abuja ma ijere na Ibiza ịmalụ na ịkwụsị n'ụzọ so na oge ahụ ama m ife nji promote fa because na fa nwa na support kum onye ọbụla ilu Abuja na nke kabarụ ka ilue na Ibiza ka ịmalụ na ebe ife na-eme ọ bụ na ijere Ibiza wee na ịma na ikeluru Abuja so nwere Ibiza before eji mesizia nyanwa kakwa solo bazia Cuban bazia into Cubana groups and he's a very good friend till date ọnọkọtakwa bụ etu akịta ọkpọkwa m ọjụkwa m ọra kedu mụ anọkọtakwa mgbe ya njụ anya ọra wee nke eziokwu ọ jụọ ya ọra o tiekwala ya aka maka enwere kọọlụ ibe dị na moto banye na moto enwere kọọlụ bụ credit alert ọka ịgwakọ DFCC ka basụ ya leba m Ikem business ikwunyego n'ọkụ with your music ekwubiye tata anyị ama ana anyị ga-ekwuzi nke me and you akanni kwa aka akanni aka ekpe akwa akanni onye sọpọtụ anyị sọpọtụ anya n'ụwa ya na-afụ onwe anyị na ya na-egro nwere ịmala ife echi ga-abụ obere ụwa ka anyị nụ nwere ịmala ife echi ga-abụ Ikem, I must give it to you. You are a jolly good fellow. Meeting in a event, and in Guabo, I will meet your mother once. You meet her next time. It born avia. Hello, team. Where I am even as a chima. Italy. Robot to be a cause abuse. Yes, abuse. Yes, abuse. Ebubokala na egu ozugbo ifu mi tuo agoyano mbara kpọmọ agoyano ituo m bịakwa ha mbịa bụ oge half ego abụọ kedu ibu na aka ya n'ọnụ gwazi anyị because amara m nke mwa bụ MC akụ 20,000 ga-esi bọ 15,000 all the spirit ịma na egwu na-eti bụ spirit ịghọtago once you know in spirit ọ na-aga n'ara people will appreciate you and ife dị n'ego bụ enwe ike kịta anyị nọdụ ọ gị ga-eju ya bịa bụ ego ịma mma most times ụfọdụ na misunderstand anyị afọ anyị na-akpọ mmadụ most times adabụ na ọka ịbịa ba anyị ego mba ọ dị mma gị na ọnya ka ị recognize kwa ọnya ọ bụrụ iwu bụ na ọka ọnya abịa mana ị nwezi ike kpọọ ọnya abịakwa mee gịnị tinye arụ bọọ ya ego and ị ga na-aba bụ ego bụ spirit enwere ike ijide 10,000 na akpa si na ọka ejebe ọnya na-eti egwu by the time ị ga-elu aba egwu agbọlị egwu na-akpọni mmadụ n'ọcha etu anyị nọ kịta ngwa abụ ya mbaba ịnọdụ onye na-eti egwu by the time ị ga-eji wee jee appreciate ọnya ịma mma onye mara ife ọ na-eme onye na-appreciate abụrụ onye na-amara ife ọ na-eme and another thing ị ga-aghọta bụ na ego ọbụla bịara afịa nwe onye nwe ịghọta onye na-achọrọ ibe anya ka ma gwa ndị P-man anyị bịa na P-man ana m agwafa maka nwe ife na-eme ndị otu anyị abịa ụfọdụ nọ na the industry ife awụta na eze eju afọ ịghọta Chukwu chọọ ịgọzi ọgọzie enwe ike kịta abịa anya dị band 4 ọ band 3 ife mmadụ ọfụ na-ababago onye ego o mebe hello testing show ebe nwa miwale nwekwa time ị ga-eji wee tie egwu mana milion ga-ala ede eruve gị ya ọsọ itinye egwu for 1 hour ọ bụ na odogwu achọrọ ịbọ ya ego ọma mbọ ya ego ifugo onye n'ihi ọ chọrọ ịbọ ya ego onye a na-ebido nara egwu okwu ni ojebe onye ego most times ọ na-emekwa na function enwere ike ngụnwa itinye egwu ego ọbụla bịara afịa onye ọ bịara enwere ike itinye egwu for 1 hour ọ nwere anything a ga-eme mana
the other band na-ebido na-arụ egwu 5 minutes Ofio ọnya obulu moto bata ọ dịkwa ya ọsịsọ onye ni okwudo that particular time ahụ ọnwụ ike ọma mmadụ na ngụnwani ya osokwulu ọnya na-ete egwu aba appreciate ọnya zuo ike na-arụ ọnaba ịfụ na ngwa na-eme na ịbụ big band mana ịfụ na nwa obele onye ni ka Chukwu sue onye maka abịara that day so na ife dị n'ụwa bụ akara aka niile abụrụ ofu ịghọtago and ife ọma ị na-eme dị contented Chukwu chọọ ịgọzi ọgọzie enwere ike ngwa bụ ya mbaba mụ na anyị na-abụ na akwụghalị n'anwụ o wekwulie mana kịta akpọ ya ọlụ MC o siri ike bifo i jee kịta maka kịta anyị nọgodo n'ọfịs abụ na Chukwu nyekwa ya another concept ibutekwu ya ọ na-agakwa ịghọta ọ na-aga so Chukwu chọọ ịgọzi mmadụ ọ bụrụ anwa ndị tile egwu ọ bụrụ na itiga egwu for 10 years anwa ndị pụtalụ nyaa mana na ebe fanụ ana m eji ekwu okwu ịghọtago oge nwoke mba anyị rọ nso bịa tumi nsị ya inekwana ya na ibido jisie ike ịghọta imekwana ya na ndị anọgo 20 years na indọstrị maọbụ mba ọ bụrụ afa ha well Chineke nna tinyezi aka ya achawa mana how many years or 10 years go celebrate mana check ya anwa ndị nọ ga-aba ọ gbatego aka 30 years mana ndị asọkwala ya mana baga na bapụ ya gada asị ya chairman boss so ife dị n'ụwa ikwulie n'ego akara aka niile abụrụ ofu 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 nwata nwendidi onwe awele yes amụ atikwala ya ewe ije ndidi benu ikilikata ije na nwata nwendidi ọnwa wele n'ezie n'ọnwa ọgaranya onye ji moto ejife ịlụzie ka enuru ya lele nwa ogbenye aka ya mmanụ ụmụnne m ụwa na-aga okilikili ụmụnne m ụwa na-aga okilikili yes enwelu vidio ekwugwe mefo enwe vidio mfo na nke ikpeazụ a ọ dị ka ejelu kezie onye dibi Mighty yes ijelu Mighty ife then ị na-enyokwa nri nne o odogu kedu ife ọzọ anyị na-alụ inyobe yo mana ana m enyokwa ya ị na-enyo m kedu ife iwe ikwu maka ife a ndị EFCC wepụtara na mana abọzi ego something bụkwa more like a party culture ịghọtago ife bụkwa a party culture enwelu ọga mbụ barrister Tony Agbasere hụ na enwere ebe a na-ada agba ego ma ndị ọcha na-abọ dọla kedu the essence ịghọtago ka ebe inwe ikwu maka ya ka o si mee unu nwa bụ na ụmụ na eve akụnja alacha aka afet nwa dị ebe nwe egwu ibe maọbụ na Chukwu kele akụ Igbo ga-enye mmiri ọ ga-ala nwere nke anyị anyị ga-agba nwere onye anyị ga-agbala ọsọ anyị afụgo COVID-19 anyị bụ ndị egwu anyị survival ya anyị afụgo cashless policy anyị bụ ndị egwu anyị survival ya yes anyị agabigago EndSARS anyị bụ ndị egwu anyị survival ya so na nke ava tinyekwa ife a ọnwa mgbe nta ife nwa si ebule egwu bịa benni ọ bụ na ọ mara tete ụba vabute ya nọda nke vabute kịta people chọkwa ya appreciate anyị fe wetawa anọda formula fa ga-eji na appreciate anyị n'obodo oyibo a na-abụ ego anyị nwa na-eji obodo oyibo eti egwu ndị ọcha na-espri anyị $1 so ọ nwere efe mfụ n'ime ọ appreciation mmadụ igosi na o megini no appreciate don't find us now so many ways to appreciate somebody mana ịmago it will affect us but to an extent mana ama m na ọnwa mgbe nta anyị nwekwa nchekwube na nwa ọbụla oge mee gịnị ife flow bịakwa ka o si eflow mana ọ bụla ma affect anyị to an extent maka onye ọbụla na-eze isi onwe ọ isi nụ na-egegbu ekwụla ebe mana mmadụ nụ na-egegbu ọgbaba ọsọ ndị a na-appreciate anyị onye ọbụla na-azọkwa isi onwe fa so na ọ ga-affect anyị mana I believe God anyị ga-survive ya achịala egwu achịala ude anyị nọ na nchịkọta Ikem onwe egwu that you actually wish na ọgụ agụ nya bụ egwu ọ bụrụkwa na ị na-eme ọ bụrụkwa
no anya ụfụ no na dị egwu tọọ ya ụtọrị nne just like mgbe ajụ Tiwa onwe egwu ọnụ ọsụnọ Johnny onye ati Yemi Alade ka ọnụ dị egwu tọrọ atọ na owishi na ọya bụ egwu onye bụ egwu onwe egwu ịnụ na-emelụ ọfụma iwishi na n'ọgwụ akụ onye bụ egwu so many of them maka onye ma ọfụma mmee gịnị onye nwega some of my friends na-eme ọfụma ịfụrụ maka na-ekwu na-akpọ anyị dons na-eme ọfụma ịfụrụ nke otu na ego ibe abụrụ onye chọọ ọ bụrụ ya ugwu na onye chọọ maka ọ bụla etu onye ọbụla ga-eme gịnị abata ego so ka anyị wele ya gịnị nwayọ ka anyị wele ya nwayọ ọ lefe aka n'ala ndị dị creative ịghọta dị creative ọ ga-abịa ikwue mmadụ ewele ya mele ife ego onye ọbụla achọrọ ego mana ọ bụrụ iwu na onye chọọ so ka ituli nwa Chukwu chọọ igozi mmadụ ọ gozie so nwa so many of us na-etikwa egwu nwe meaning ịghọtago a lot of them etu anyị jụrụ ya ịmalite ekime na wez ọ bụ na assignment just etu mention go anyị don mba nke anyị don sa abanye onye si na mmadụ gwọrọ ọgwụ ego ka njụọ ya ịgwọrọ ọgwụ ụbịa enwere ife dịka na mmadụ tiri egwu tisie ewele ya na-ekwu egwu eso m n'Ọnịcha ekwu okwu 10 ekwu otu Ikem na 8 or 9 ịghọtago enwe onye bụ n'ọgbafe asị m ịmụrụ ebe ife a nsị akịrị onye ọsị m mba na-efu onye Ikem kpọ n'egwu nsị ịghọtago so dalụrụ na ndị be anyị ka nọ na gbam ebe bụ na anyị nyụọ onye osibe Ikem enweve anyị na-akpọ take your time na this program enwe ike ọ bụ na enweve nna jụrụ oyi ịchọ ikwu onwe ike ọ bụ na ekene onwe ike ọ bụ na advice onwe ike ọ bụ na shout out but before ikwu onye just nye advice to the young and upcoming musicians ndị chọkwa isikwala anyị na isi just go ahead. Okay, advice dalụrụ na odogwu advice na-enye the younger ones ọ bụrụ ife tata erinjo assume my position as the governor of Piman as a leader though na adịkwa I'm a young man mana my position emego m bụrụ an elder na the industry and my encourage fa I kabaru na the creative music is all about creativity. Once say the creative and I know a lot of things around us I get you a megini where from songs water it is creative joy fene around chonya copyright the kwamma mana imangafa you just be promoting somebody's work mana once it is creative na create your own onwe by the time email ya one made the second one people accept by people malo no your own need it egwu mmadụ feme gịnị fe follow bay mana ịbịa kịta anụ anyị na-like ego Ikem mazeli na-eti ka Ikem nwere ife itikata ife a ga-asị bụ na ọ na-eti ka Ikem mazeli na ọ na-eti ka Ọsadebe nwere ebe iji azụ eje mana once itibe nke create ya nke by the time imebele ya ebe afịa ndị mmadụ ewelụkwa inyebe friends yotago and ife ọzọ na yon ndị nọ na music industry bụ ka anyị kaba arụ kawa yes na abụ yes kawa no anyị dị contented Chukwu chọọ ịgọzi ọgọzie in the sense na nwe ndị nọ na the industry ga-abụ one day fanwe ike nala ọlụ ịtọ nwe ọlụ na Enugu Ukwu onwe ọlụ na n'Imo ọ na ọlụ na Ogidi ebe akụfọdụ ji anwụ n'ụzọ one day abịazi ọ show face aba ọ na-agbakwa ka ọ jee ebe eni ka o jee show face ọ na-agbakwa ka o welichatasị ya ọ nwere ife ga-emeghị na ị na-alụlụ ofu egwu ọ bụ na ọka ka akpọghị go abam do your best deliver ịmala ife eji mali ime anya gwa ndị ọzọ na-akpọghị na ịdịga engage enwegasị so many other musicians nọ get patronize kwa those ones ọ ife na yofa mom na ga-ekwefa me iwota mom na ga-ekwe ife awụta n'eze odeju afọ then the last one ka efu onwe anyị n'anya nwere ife a na-azụ iwota
onwere ebe competition na adịrọ, but I believe more personally I'm not in competition with anybody. Just do your own thing, be real. Ịmala ife a ịmala eme talent achụkwunye mee nya imekwana ka akala aka niile abụ imekwana na odogwu ume maọbụ na material me ga-eme mba mee nke ya imegide nke ya mee gịnị ọ ga-aba Chineke na-esi aba mee gịnị bunye gozie ịghọtago so no na abụ ekpere m na my advice material ọ bụrụ na mụ ajụrụ ebe a ọ ga-ewute m enwe some of your instrumentalists mmago nge na fa for a very long time enwe nke dị ọcha dịka ọ ya na-apịala ya ịgba bụ captain mgbe a amamọ captain ọdọ ọjekwa ka ọ bụ mgbe dị ọcha amarọ m avia inwe ike ikene some of your loyalists then like your loyal instrumentalists then ikwuo some things about mmadụ ịdị loyal to somebody. Gaa n'iru. Loyalty pays. Onwere ife eji ka nra nwụọ eme m ga-asị na all my players fancha mụ na fa anọteghị aka yes fa dị loyal to me and fa dị happy. If ị ga-eji ma na fa dị happy bụ na they are still with me. Onwere onye nji ụdọ wee kedo, onwere onye nji police wee kpụrụ ka ọ na-eso m. I believe in Nafadi happy staying with me and working for me. Somebody like Captain and the other Jai. Yes. Patani. Thank you. Thank you. Nyanwa so be more guy in Ado youth. Yes. Otego no. Otego. From more guy in Ado youth. Ko so be elu oge nga solo. Nwa nwanne nwoke ka ọ bụ. Oh. Yes. Elu oge nga solo. Osobekwa m. Then my engineer Obi ga na-esokwa anyị far back ọ ga anyị na emekwa Ado youth osobekwa m before mụa ji wee rapụzie Ado youth gazia solo then kpọlụzia some younger boys na-esorulukwa m wee lue tata fa wee na-egro fa na-emesi ọfụma. Yes. Ịghọta ifụfa ọbara olu bịa na bịakwube ife na mụa is like na bụrụ m mmadụ chọ you know, but if you get your man a fatty happy, on a boy, I jail for the MC, the I buy a little more. I said no more come out of non the Yahoo boys, car, they still make my if you go to fresh. I have a far draw happy. Far man no yellow. On your J Ibalom mother boy, he were no 4 years, 3 years, 5 years. I'm never even at all waba. Yes. Man, me encourage if on opportunity for me on when jego transition in busi honorable mafaniti kwalo me yes or contact nkwa or if mmadụ ga-emekwalo mmadụ ibie so fadil lawyer I appreciate them fancha niile ma dumebi my keyboard is the magic finger. He's a very talented guy and very very loyal ọzọ wọnịcha ofu okwu nke na-akpọrọ m lead guitar very very talented and loyal. They are all married though. Ndị na neme so ndị egwu niile fanchari few days back anwakwa nkobele na-esokwa m. Ya ọ bụrụ nọ na page m if ya bem celebrate le o wee dịkwa. Okay. I jokwa no yeli atieli egwu everything. In fact it was the talk of the town. You know, Gideon my bassist na-eme ọfụma na-azụkwa afịa. You know, if I was quite fan na na-azụkwa afịa. My drummer Gozie feelings. Most of egwu anyị na-anụ gasị Highlife music anyị na-anụ ọfa nwa na-ejekwa eje record those boys in our studio so as professionals couples Mike my onye Yoruba na-eso m na Italy talking drums ọ bịara ncha dey relax with me now they happy anya ka o jikwa eso m so a lot of them they na-eme ọfụma comes my dancers yes enwego ndị graduates nụadị ndị ọzọkwa recruit kwa ndị ọzọ anya na-eme ọfụma ka ọ bụzi ụmụaka na-esokwa m ndị na-enyere m aka they are all loyal to me and more appreciate kwa fa welu mfa asụ ụmụnne m ana m emefe ife bọs maka ọ m na-emefe ife bọs enwe kapa ga-esi wee na-ewe m mana ana m ewefe ife as for one day akpọnwụrụ m for my boys
my boy mba come and tinye guys ịghọtago all disrespect nsị na onye bụ my boy a married man married na onye bụ my boy mba all disrespect I've never for one day sị na onye bụ my boy mba ịghọta they are all my guys and we work together if our working relationship the cordial ịghọta cordial despite na ekwensu na ba ọnọkọtakwa ọchọ ka ọ bata even na your immediate family ekwensu na ba ọnọkọtakwa ọ bata how you manage it yes so I give God the glory ekene nchukwu n'ebe ndị egwu m fa na-eme ọfụma ma even my media crew na-eme ọfụma because if I have material enwekwa m crew somebody like Chineze Nwanolue ma bụ my media director ị na-anụ material ebe niile onyanwa na m bịakwa nke bụ ubu tata Chineze Nwanolue she is my media director anything ọbụla pertaining my media onyanwa na handle ya thank God ọ na-agakwa ndị media bụnoze na nke ikpeazụ a na bụ na ibe na nke ọ ga anyị nwa ju ya malụ iru akwụkwọ maka anyị nwa bụ ndị analog bụ mana ọ ga anyị nwa bụkwa n'ụzọ dị ebe a change over status banyekwa n'ife ya na-eme onye ka anyị ji na-anụkwa material na-anụlelekwa material maka ọ bụ na ọbụla ya ụfọdụ nwere ike lọzogo na Ikem mazeli egwu apụgo na ekenekwa ife dị mma ọ ndị a bụ ndị my media crew ndị ife dị mma chukwura ọfọnwa ife anyị onye gachi nwoke ele ọfancha bụ my media crew na-ekenekwa nwanne m nwoke bụ Josh agụsị ọbụ Josh the guy is too much now na support him both morally financially and otherwise now amado kan ga-esi na-ekene onye bụ ọga ndị media team himself so onye the man behind the masquerade dalụrụ nne Ikem ngwa takezie your time ọ bụ na enwe even na jụrụ ịchọ ikwu ma ọ bụ na ọ nwe onye echi ịkpọli akpọli ma ọ bụ drag ya shout out onye ọbụla ịchọ kịta bụ ịnwere oyere ikwu ihe ọbụla ịchọ ikwu na jụrụ gaa n'iru dalụrụ nne I think na imestụsiga aka na most of the things I suppose ịkpali ijugo my education qualifications my family background how I started this journey ife gbasara P-man nwere ife ọzọzi bụ ekene ka m ga-ekenezi my fans ịghọta ana m ekenegoro gị nwa for allowing me come to your program a privilege ka ọ bụ you're welcome boss m na-ekenekwa my fans for their support ọ na-abụ anya si etu a ime anya si m nọdụ na-agụ comment na my page ọ na-encourage me a lot na-ekenekwa ndị na-criticize because I'm not profan we man sit up I need your criticism ịghọta nwa ebe anyị dị na-eme ọfụma tell us just feel free to tell us mana all respectfully in a respectful manner ịgwa anyị eme gịnị take a correction wee na-aga ama appreciate fa ndị niile na-asọpọtụ anyị ma ndị na-etinye ego fa na ministry maka ministry dị ebe a ana m ekwuzikwa ka mmadụ ntị adịkwa ministry dị ebe a ndị na-etinye ego fa ndị na-abụ ife ọbụla anyị post fa comment ha fa share fa like engagement daalụ ọ dịrị izu ego kunu ji ego data obele giveaway na-abụ nnọkọta nwụchata nwere ọjọọ ka ọ bụkwa na ya na-eme I appreciate them ịghọtago ndị na-abụkwa na-akpọ anyị ọlụ referrals ndị na-agwasị ndị mmadụ ka fa kpọọ anyị ọlụ anyị na-ekere I appreciate ma ndị mma ma ndị nna amarọ because mmadụ nwere ike gwa mmadụ maka ọ bụrụ iwu na onye a ga-asị material agwakwa mba ubu ka ọ engage for this event nwa ndị ga-eme ya with obi because na feel na ị ga-edeliver so I appreciate everybody daalụ nri nne unu amakwa na nwere dị perfect n'ụwa ebe ọnwa ebe m ama m na adịrọ m perfect ọnwa ebe m da na-emeta unu agwa m mana respectful in a respectful manner mụnwa bụ somebody nwere listening ears ga-abụ and take for correction nke mbụ na ife ahụ ju ya malụ m unju ya na-eso aga na-enye unu ya nwobele oge kwa kịta chukwu nyere aka mwetakwa ife ọfụ anyị wee na-enwekwa anwụlị ịghọtago
I'm on so many of you guys now some may collab with Onya, may collab. Isi me ejugo. I'm saying I'm some nke mana at the end of the month na Onya buna money I make collab no can accept ya. So far na iji ezigbo message we make gini. We bia. So I'm making Onya buna. I want to get sick afa. One by one. I'm making everybody can make it. This is not my last time of coming to this program. Yes. Nọkọtakwa. Itinyekwa arụ. Update ya anyị. Bịakwa. Nwa ife na-eme n'obodo. Yes. Ịghọtago. Yes. Ntị adịkwa. Ntede. Okay. Ikem onye nwe egwu the legendary Highlife master of our time. Ikem sign ya line out. Mela anyị 1 or 2 ka sign ya out. Anyị ekene onye nwe ụwa. Anyị ekene onye nwe ụwa onye ọma o. Ewo Chukwu abịa me o. Sọ gị nwenu olisa gị nwani o. Ewo Chukwu abịa me o. Sọ gị nwenu olisa gị nwani o. N'onye mebi ụwa n'ọkwa ọgụ ya enugo. N'onye mebi ụwa n'ọkwa ọgụ ya o. Ọnọbụ mbide egwu nwa mgbọba. Nna m ọha n'isi mmiri a na-atata. Isi mmiri a na-atata o. Nna m ọha isi mmiri a na-atata o. Oyolima o. Oyolima n'iwu ejiri ọzọ. Oyolima agweke ọma agweke o. Ifo wee je n'ike o. You get that? Dan. Only it bubu nwayọ. Why you maybe even a studio? Thank you guys. Dalorin ndị be anyị unu afụgo na ife agba n'aka ejirugogbe nie anyị na ezigbote onye ọdọ je n'Ọnịcha. Honorable Ikem mazeli material onye nwe ego, the legendary Highlife maestro of our time. Ugosi n'obi Chukwu. Mbaya dere ya. Ndị be anyị unu afụgo ka o si aga na ọgbam ka anyị nọ ebe anyị na-akụ ya gbam enwekwa nka ikwe ndị kwutere ị bịa kwuo nke ikwutie anyị ka bụ Young Content Factory. Afa m ka bụ Dr. Chijioke Igwendụ ya mba bodogo bụ ngwanụ ka ọ dị n'ụbọchị ọzọ ka o mesịanụ. Peace. Thank you for watching BAM. Do you want to be heard? Would you like the world to hear your story? Do you have anything educative, expository, enlightening, or informative to share with the whole world? Or would you like to show your God-given talent to the world? Come now to the most popular Igbo interview in the whole world, BAM. Also, if you would like to place an advert or partner with us or take your business to the next level, contact the numbers on your screen today. Don't forget to follow us on all social media platforms at Young Content Factory. Thank you.